This message is brought to you by Concord, the various building designer, CBD Africa. We have constructive ideas. One with God is majority. Sole agent, Uzi Buddha's Bricks. Uzi Buddha's Bricks. Original South Africa brick ties. Onye bịara kwado onye tọrọ ya ugwu emeghe mistake o kwesịrị ịbịa n'obi ma ọ bụ mmụọ ga-aga n'obi ya onye o jiri nọ ebe a n'ụbọchị nketa ndị ọzọ bụ friends ọnwa na ga-abụ oke egwu ọkpụ aka m ike na-abụ onye nke ọbụla emeziri ibe ya ọgaranya na-eme mmụọ